This is gaptv.ng. Great Abama production. We are the best among the rest. Mwano, Zuano, Anya Panyendem, Kaijebe, Bechif Odudu, Nuguaba, Odoguneliji, Jovu Corneli, Wekwo Ikunibe, Kwa Naban, Kwa Ezenuza, Konyo Abunazukote na bien, Kabia me Kesieme, Odudu Neliji, onye ọbụla ga-ezukọ bie ka iwe nwa aṅụrị pụrụ iche. Dei asị na abụ dike amalị dike, asị na dị mkpata akụ abụ iche kelie. Odudu ugwu ọba dị mmei, odogwu ka odogwu, asị na a na-abụ akwa ya ga-abụ ọgụ anya. Azmana banandine bungwele boke zige bunu de kudo. Ana maroni wa mana GapTV kanyizi panyenjem. Great Abama production. Abamu Igbo niile. Ndị na-eme n'onyonyo niile. Anyị benye. Anyị anaba n'ugwu ọba. Ụmụala ugwu ọba. Eberebe. Anyị abanye n'ika ije zute n'odogwu anyị je mmanụ. Odudu nwoke obiọma. Nwanne meze wete n'ụmụala. Odogwu adị na dị mkpata na akwa ichekele akụ anya. Odudu nwoke ezi ike. Odudu ugwu ọba. Ebe kenete mkpu ma ọ bụrụ oke alụsị. Nwanne m odudu. Aga m efọ na adụdụ mma na ajụ. Odogwu nwoke m ji eme ọnụ. Good day, viewers. This is gaptv.ng. Great Abama production. Today being 28th November 2020. With gaptv.ng at Ugwoba, the ancient kingdom of Ugwa. We are here to witness the Onwa Sato festival of Ugwoba. Stay tuned as we show you the highlights of the day. Thanks for being with us. Ọkwa gị si n'olu n'Igbo bịama n'ile eri ji. Odudu nwoke obiọma. Ọkwa n'ihi bụ dike ndị kelele. Arịbịa amali mma kpa egwu ekpuri ọnụ. Agbawo dike igwe eme ihe mgbakwa. Akata na ya ebu ngwo anya ochie epele ọnụ. Hey, thank you, viewers. Biko ka anyị mara onye bụ. Ọmụnwa wụ onye Kachukwu Okafọ gbamgbam metụ ana na Nnewi. Nwa mụrụ na mma Triple Chief anyị nọ na nke Odudu ugbu a bụ Ikechukwu Ahamalụ. A sị na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya. Ikechukwu Ahamalụ nnukwu mmadụ n'ugwu ọba.
n'Enugu niile as a whole. Mụnwa onye Kachukwu wee sị ka m bịakwa n'ọrụ ugbu a ba mụnwa onye Nnewi onye Kachukwu gbamgbam metụ ana ori ego na ukego triple chief ọ na-adawara m n'odudu mụ na Ikechukwu ọha malụ odudu ugwu ọba ọ onye ma nwanne mgbe ọ nọ na mkpa odudu mere m ife nwụta ata mbịa ya ekwughe ya n'okwu mmụọ ọ na-asị nkwujo odudu mmadụ ọ na-asị nkwujo odudu ekwujo m onye ahụ na ọha odudu ka m ma ekwujo Ikechukwu ọha malụ kwụbara aka ya ọtọ onye ọ na-abịa be na-akwụba aka ya ọtọ kama ele ndị iro chụcha agha ọ na-ana ebe n'ebe a na-asị na ọgwụ wuo onwe n'ọgwụ n'ọba society me nka ada agwọ ọgwụ ebe a ife anọ na-ewe ekpere ekpesie ekpere ike mee ife etu ndị nna nna anyị ha si mee ife niile aga ọfụma ndị ichie si eme ife mgbe gboo were asị mmụọ na-emere odudu ife mgbakọ nzukọ mmụọ ugwu ọba mmụọ dị na white na-emere odudu ife anyị na-asị na ya bụ mmụọ ya ejere obodo nara obodo ndị niile nọ na mba anataghọ na ọha ije a na-efe a na-emeta eri m ji ọnwa na asatọ anyị na-asị ebe ha nọ na ife ọma ya eso onye ọwụna aga n'iru ya eso onye ọwụna ogologo ndụ na ahụ isi ike ya eso onye ọwụna mana onye zizie na ọka ọ ya eme anyị afụgụ ka e mere nọ na ka o gosizi anyị na chi anyị ka nke anyị egosi onye ahụ na onwe ha ebe o ji azụ eje na chi anyị nọ n'ọrụ maka chi anyị wa akpa aza ịkpọ ya n'ụtụtụ ọzọ ịkpọ ya n'ehihie ọzọ ịkpọ ya n'abalị ọzọ ịkpọ ya na nderi ọzọ ịkpọ ya n'isi ụtụtụ ọzọ mmụọ nọba odudu nọ n'ọrụ Chineke bi n'eluigwe nke atọ nọ n'ọrụ n'ọnya nwe A&M na anyị were asị na ife a na-eme ebe anyị aga nke ọma anyị rije ajị taata echi anyị ejebe n'afọ je mezi agba ife ekwuru asị akpa mma n'ọka ọ ya adọrọgụ na mma ogu na ezinụlọ gị dụkwara odudu na mma dụrụ ọha na eze bịara ebe a na mma dụkwara m nwa na onwe m na mma Chineke anyị sịrị ndụ ndụ nka nka emechaa efe ego ọ na-espendara ebe onye ọ na-enweta ego okpukpu 10 n'aha Jizọs Chineke nye onye ọ na ogologo ndụ na ahụ isi ike nye anyị nwa nwe nye na anyị ụmụ na ụmụ na-amụghị ọkụ n'ụlọ Chineke were aga n'iru gọzie anyị n'aha afọrọ afọ were ife dị mma chọọ anyị mma ọ ya wa isi n'aha na-aba n'aha ọzọ were ogologo ndụ na ahụ isi ike were ife akụ akụ na ife enwe Chineke anyị ma na ihe mere onye ọ na ọchịchị obi ewu ife ọma site na makpara nwa bụ Kraịst bụ onye nwe anyị and amen. Gbamgbam metụ ana odogwu ekene gị triple chief mana bifo anyị na onwe onye mma jụ ese kedu maka ajọ ọbịa Nnewi ajọ ọbịa Nnewi dị na mma na onye ọha na-awa na nkọrọ ya nwanne mmadụ anyị na-ekwu na by this time na-esi ọ ya na ise na ọfọ ọ ya nọ ebe a by this time na-esi anyị na-akọkwa nke awụ nkwa anyị kwere ebe mere na anyị si na ọdụ isi ewu na ya ezughị ezu Igbo ezu anọcha o nwere otu anyị si kwado ọnọdụ ma na-abịakwara Chineke na-atụgharị ọnọdụ ịghọta ife na-eme mana by this time na-esi ọ ya so anyị na-emeta ife ọ nọrọ ya esokwu anyị bụ ma abịa site n'ike nke Chukwu maka Chukwu wee na-enye ndụ mmadụ na-enye ndụ na Chineke bi n'eluigwe nke nye anwa ndụ ife dị n'ime anyị na-asị asfalasị onye anyị ndụ anyị aha ọzọ onye so anyị nọrọ ebe anyị emezuo ife anyị na chi anyị kwuru ebe a na nwere ife anyị na chi anyị kwuru adachi anyị ahụ nọ n'ọrụ ịghọtara ada emeri anyị emeri adachi anyị emebi etu a ndị gboo si mee na mbụ ndị nna nna anyị ha si ikpekuchi ha ọza ha mbụ mmụọ onye ọmụwawo nna anyị eze ogbu obekuchi ya ọzọ ọsị na ikuku ọ ga-ama n'ọnya bụ ikuku enwere na ike ịma n'ọnya anyị ejere obodo ọ ya dụrụ okeke mma dụrụ oke afọ na mma dụrụ onye ile anyị na mma onye ọ na-asị na ya adịrị anyị na mma Chineke anyị si na taa nke ụmụ okpuru ise nye anyị ọhụrụ na anyị na-emejọ mmadụ mana ọrụ anyị na-emejọ mmadụ Chineke chịrị nke anyị chi onye ahụ mana ọnụ mmadụ na-emejọ anyị mee ka o megide anyị Chineke chịta nke onye ahụ chi anyị aba mma ya adịrị anyị na mma ọ bịa dugo ada ọ dụgoro odudu na mma ya na ezinụlọ ya a sị na ya adịrị anyị na mma dụrụ gara Chineke emere anyị ọchịchị obi anyị wụ ife ọma na-awụghị nke ọjọọ eche ka anyị egbu ngwa egbu kpaka onye si na isi anyị ya awa aja nya were nke chụọ ka anyị bịa naba Chineke ama nnọọ ya agaziri onye ọwụna gbamgbam metụ ana triple chief anyị ekeneghi nne na-etufughị oge unu anyị ga-eje ka anyị jee mmalụ ife ndị ufio na-akụ n'egwu ka anyị jee nọnyere fa ka ụbọchị tata wee na-aga daalụ Yeah.
Kanyana mmanwụ n'aka mmanwụ akata aka yigirigi ejara nwanne m odudu ị na-abụkwa ka ọ na-aratu ndụ niile gị kpọrọ okwu abịazi ugo. We are now in Afofo Market, Ugwoba. Right now, His Highness is about to break the kola to give his prayers to Umu Ugwoba. Ka ife na-aga n'iru, anyị na-asị onye ọbụla nwebe aṅụrị. Hello viewers, look around and you will see so many masquerades in the arena. As you can see, friends are coming in. So onye bia ya weloche maka odudu kalilifa gelieli mankaga nwangu. People are filled with joy and gladness as His Highness Odudu Ugwoba is in the arena, because he is the one that made the Ugwoba New Yam Festival a colorful and a memorable one. Show you abona wonyibo ya gba mbọ ka o cheta omenala nna wa nke bụ ezigbo ibo ọgbakwa nke bụ aji ibe na omenala na-ewote nwatete ome gịnị ochokwudo wonashi ka anyị jikọọ n'aka ọnụ ka anyị folo omenala Igbo ka Chineke wee nwee ike ụlọ ọnụ ka iwe ọma wee luo nwafọ Igbo ọbụla aka n'aha Jizọs. Thank you very much. Wonashi ọ ga-adụba oge next year. Ezo Chineke wochie n'aha Jizọs. Ọzọgwu eziokwu. Goni ọzọgwu eziokwu.